Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'ezie, ọ bụrụ na ị ga-eme ka ihe ị na-echezi ezie, ọ bụrụ na ị ga-akwụsị ihe ndị a, achọrọ m ime ka obi dị gị mma, achọrọ m ime ka obi dị gị mma, achọrọ m ịma ihe ị na-eche banyere m, ịma ana m eme ihe anyịnyịnyị ma irubeghị n'ogugo mgbe ị ga-asị Chineke ma ihe a abụghị gị, enweghị m chọrọ iji ya eme. Ọ bụrụ na ọ bụghị gị, ma ị nọghị na ya, anọghị m na ya. Achọghị m iso na ihe ọ bụla na-enweghị ndụ ma ọ bụ ọrụ nwụrụ anwụ na-ebughị otute mmanụ ọzọ n'ime ndụ m. Ihe m chọrọ ime, achọrọ m ime ya site n'ọgụga na n'ike na ihu ọchị nke Chineke ejiri kwere n'ime ndụ m. Ugbu a ọ dị nnọọ ụtọ. Ebumnuche bụ otu n'ime ihe ndị m na-echeta Chineke mesoro m banyere ha mgbe m bidoro mụwa okwu Chineke afọ 35 gara aga. Mana echere m na ọ bụ ihe dị mkpa wee nye onye ọbụla, mana echere m na ọ kacha mkpa nye onye ọbụla nke Chineke ga-eji aga ozi n'ije ozi ya, n'ihi na ị na-eme ya otu ọ dị, ị gaghị aga n'ihu nke ọma na ihe ọbụla ị na-eme ma ọ bụrụ na ị na-eme ya site n'ebumnuche nzuzo na-ezighị ezi. Ndị dị otu ahụ na-akwụsịkarị kewaa n'otu ebe n'ime ndụ ha. Anyị nwere ike ịzụrụ ndị mmadụ ihe, anyị nwekwara ike ịzụrụ ha onwe anyị, mana anyị enweghị ike ịzụrụ ya Chineke. Ị nụrụ ihe m na-ekwu? Asị m anyị nwere ike ịzụrụ ndị mmadụ ihe, anyị nwekwara ike ịzụkwere ya onwe anyị mana anyị enweghị ike ịzụrụ ya Chineke. Ekele dịrị Chineke n'ihi na ije ozi nke mmụọ nsọ, onye na-edu anyị n'eziokwu niile, n'ime eziokwu niile, ma ọ bụghị eziokwu ndị a na-edoghị anya bụ okwu eziokwu. Ọ na-edu anyị maka eziokwu banyere onwe anyị. Mana ọ bụrụ na anyị dị na njikere ime eziokwu ahụ, nwanne, anyị ga-aga n'ogugo ọhụrụ ọzọ. Oge ọbụla mgbe Chineke kwaliri m n'ogugo dị elu n'ime mmụọ ma ọ bụ n'ije ozi, a na-enwekarị ihe Chineke na-emeso m banyere ya. Ana m ekwukarị ka ị nwee ike ịgbagote, ka anụ arụ gị gbatụtụ ala. Mana ihe ọbụla kpatara ya nwere ike ya bụrụ na enwere m echiche jọrọ njọ mana amaghị mma. Chineke na-emeso m n'oge na ihe a banyere ebumnuche, mana ana m echeta akụkụ akwụkwọ nsọ ndị a m gaji egosi unu ugbu a. O nwere ike ihe dị ka afọ 34 gara aga, Chineke malitere igosi m akụkụ akwụkwọ nsọ ndị a ka anyị gụọ ya. Amaokwu 11. Ma o nweghị ntọala ọzọ nke onye ọzọ ga-ewu nke na-abụghị nke e wuru n'aha Jizọs Kraịst, onye nzọpụta, onye e tere mmanụ. Ugbu a Pọl, onye ozi Pọl, ọ sị, dịka amara Chineke nke e tinyere n'ime m, ana m ewu ntọala n'ime ndụ unu, ma ọ bụ ntọala nke okwukwe n'ime Kraịst Jizọs, onye a zọpụtara na amara, naanị na amara. O nweghị ihe ọbụla anyị ga-emeli maka nzọpụta anyị. Ntọala nke ịmara onye anyị bụ n'ime Kraịst ga-abụ ihe mbụ n'ime ndụ anyị. Ma mgbe ahụ ya sị, mana ọ bụrụ na onye ọbụla ewuo n'elu ntọala nke ejiri maọbụ ọlaọcha maọbụ ọlaedo maọbụ okwute mara mma maọbụ osisi maọbụ ahịhịa maọbụ mkpịsị wuo, anyị nwere ntọala n'ime ndụ anyị ugbu a nke si na Jizọs Kraịst. Mmadụ ole n'ime unu ka a mụrụ ọzọ? Ọ dị mma. Ọ bụ ya bụ na ị nwere ntọala n'ime ndụ gị na Jizọs Kraịst. Ma ihe iji nọrọ n'ebe a n'abalị a bụ ị chọrọ iwu ndụ. Ị na-ewu. Chineke bụ ya bụ onye na-ewu ụlọ, mana ọ bụkwa ya na-enyere anyị aka site n'aka mmụọ nsọ ka anyị wuo ndụ. Ma otu anyị si ewu ndụ ahụ, ụdị ihe ndị anyị ji, uche obi nke anyị ji ewu ndụ ahụ bụ ezigbo ihe dị mkpa. Ọ sị, ị nwere ike iji ọlaọcha maọbụ ọlaedo arụ, maọbụ osisi maọbụ ahịhịa maọbụ okwute maọbụ mkpịsị. Olee ụdị ndụ nke ị na-ewu? Ị na-ewu ezigbo ndụ kwụrụ ọtọ, ka ị na-ewu ndụ na-atọ ọchị, ka ị yi ekpo jiri ndị mmadụ na-egwu egwu, ka ị na-eme ya n'eziokwu, na-agbalị ime ihe ahụ nke ị kwenyere na Chineke na-agwa gị ka ime, na ị na-emere ya nnọọ naanị Chineke, ọ bụghị ime ka o bido onye ọzọ mma. Amaghị m, ọ nọ n'etiti gị na Chineke, mana elere m anya onye ọbụla nọ n'ime ebe a n'abalị a ga-ala n'ụlọ ga-eche ezigbo echiche. Ka m jụọ gị ajụjụ, ihe ole ka ị na-eme na ndụ gị nke na-adịghị ka o nweghị otute mmanụ ọbụla nọ ya, ma ọ bụ ma ọ na-aga ozi ibute ihe ọbụla dị ka ndụ nye gị, mana ị na-eme ya, ị madị ihe iji na-eme ya? Ka ị na-eme ya n'ihi na onye ọbụla ịma na-eme ya, ka ị ghara ịbụ naanị onye na-adịghị eme ya? Ihe ole ka ị na-eme iji mee ka obi dị ndị mmadụ mma, mana n'ime ala obi gị ọ naghị emetụta gị na o ziri ezi? Ma ana m ajụkwa onwe m ajụjụ akwa nke a abụghị naanị maka gị.
ihe ole ka ị na-eme nke na-agbakasị gị ahụ? Ekwenyere m nke ọma n'abalị a na ihe m na-agwa unu n'abalị a nwere ike ịgbanwe ndụ unu ma ọ bụrụ na unu ga-alaga mee ya. Anaghị m agwa gị na ọ gaje ime gị ka ị nwee obi ụtọ ugbu a, mana ekwenyere m na o nwere ike ịgbanwe ndụ nke ọma. Lee, anyị kwesịrị ị na-ebi ndụ n'ihu Chineke, naanị Chineke, n'ihi na mgbe ihe niile a na-ekwu na-eme, mgbe ọ ga-abụ nke ga-adị nso karịa ka anyị chere. Achọghị m ịma ma ị nọ n'otu narị afọ. Nke ahụ bụ otu mkpụrụ aja n'osimiri nke ebighị ebi. Ma Chineke bụ onye anyị kwesịrị ibiri ndụ ga-amasị ya. Ọ bụrụ na ị chọrọ imezi onye ọbụla, ọ ga-abụ Chineke. Anyị ga-amụta ime ihe ọbụla nke anyị na-eme ka ọ bụrụ maka Chineke, na-abụghị maka ihe ọbụla ọzọ. Amen. Ihe ole ka ị na-eme nke ị na-eme mkpesa banyere ya? Ngwa, ihe ole ka ị na-eme nke na-eme ka ihe ị na-eme karịa ma butere gị mmekpa ahụ? Ma ị na-eme ya ka ị nwetakwu ego ma ọ bụ ka ị rigo n'ogugo nke ịga n'ihu? Ka ọ bụ naanị na ị chọrọ ịnọ n'ịma? Echetara m mgbe m na-esonye na ihe niile n'ụlọ nzukọ, naanị n'ihi na ana m akwụkarị n'ihu ma achọrọ m ịma ihe niile nke na-eme. Ezie, ana m agwa gị naanị eziokwu. Ịma Chineke ebido gwawa m, ị kwesịdịghị ịma ihe niile. Ị na ha emerụ onwe gị ahụ, na-agbagharị ebe niile, ịga ọgbakọ nke a, gị gaa nke ọzọ, isonye nke ọzọ, na-ege asịrị niile. Ị kwesịghị ịma ihe ndị ahụ niile. Ọ bụ m ka ị kwesịrị ịma. Ọkwa ọ dịwala mma, ọkwa ya? Ịma mgbe mụ na devil nọ n'okpukpere nke anyị nọbụ na ya, achọrọ m ka o soro na ndị okenye. Ma ịma, echetara m na amaghị dị mma ya, ọ chọkwara ma ya achọghị, ma ọ bụ m kwubara ya na ya. N'ihi na devil enweghị ike, ọ bụghị onye na-achọ igosi onwe ya onye ọbụla. M na-agbalị na-agbagharị na-achọ ka ya na ndị dị mma na-emekọ ihe, ka ọ nọrọ n'otu dị mma, n'ihi na ndị ziri ezi ga-abịanyere gị aka tupu gị bụrụ okenye n'ụlọ nzukọ. Ịma, achọrọ m ịma ihe niile na-eme. Ana m akwụ n'ihu ka m mara ihe niile na-eme. Ngwa, olee oge ndị anyị na-atụfu na-agara Chineke ozi? Bịanụ, agara Chineke ozi. Oge ole ka anyị na-atụfu ịgara Chineke ozi? Dịka nke ahụ bụ igbu oge. Anyị tụfuru ụgwọ ọlụ banyere nke ahụ niile. Ọ dị mma. Ihe ole ka ị na-emere onye ọzọ itinye ha n'ụgwọ iji? Mgbe ahụ gị nwezie agwa nke ịsị, ọkwa iji m ụgwọ, n'ihi na emere m gị nke a ma nke ọzọ, ya mere iji m ụgwọ. Ma ọ bụ ka anyị lee anya n'akụkụ nke na-enwuke nke nwa nkeji nke m chere anyị ga-ele anya. Ihe ole ka ị na-eme naanị maka ịhụnanya Chineke? Ihe ole ka ị na-eme nke ị na-eme naanị iji gara Chineke ozi? O nweghị ihe ị na-achọ. Ị na-eme ya naanị ịgara Chineke ozi, na-emesi ya ike na nrube isi wee nye ya. Ihe ole ka ị na-eme iji nyere onye ọzọ aka, ma ị ga-ekwunwu n'eziokwu sị, achọghị m ihe ọzọ n'aka ha, ma ọ bụ naanị enwere m ọchịchọ a siri ike inyere ha aka. Ugbu a, ihe ndị a ka anyị na-achụ. Nke a bụ mgbanwe nke anyị chọrọ. Anyị chọrọ ntụgharị site n'ebumnuche anyị. Ma ana m agwa gị gịnị? Ana m enweta ebumnuche na-ezighị ezi n'ime m oge niile. Ma ana m agbanwe ebumnuche ndị ahụ, gbanwee obi m tupu m aga mewe ihe ọbụla, n'ihi na agaghị m atụfukwa ndụ m ọbụla na-eme ihe ndị na-abaghị uru, na-atụfu oge m na ike m. Achọrọ m ị na-eme ihe ga-amịta ezi mkpụrụ n'ime ndụ m. O nweghị ihe ọzọ. Ọ dị mma ị na-eme ihe n'ihi na ọ bụ ihe ziri ezi ime. Ị kwesịghị isi ọ bụ otu o si metụta ma ọ bụrụ na ị chọọ. Ekwenyere m na ọ na-amasị Chineke mgbe anyị na-eme ihe n'ihi na ọ bụ ihe ziri ezi. Ọ bụ ihe ziri ezi ime. Ọ bụ ihe ziri ezi ịga aka gị na mmadụ mee udo mgbe e nwere esemokwu n'etiti gị na ha. O ziri ezi ịbụ onye mbụ ga-azọpụ ụkwụ mbụ, ịga weta udo n'ime ọnọdụ ahụ. O ziri ezi inwe mgbaghara. Achọghị m ka ọ bụrụ mgbe ọ metụtara m. Ọ bụrụ na mgbaghara gị ugboro 20, o nweghị ụgwọ iji m. Ana m eme ya n'ihi na Chineke sị m mee ya, maka na o ziri ezi, n'ihi na ọ maara ihe karịa m. Ma achọrọ m ime ihe n'ụzọ nke ya, n'ihi na ana m atụfu ọtụtụ oge imefushi ndụ m. Amen. Ma ihe ole ka anyị na-eme nke anyị kwesịrị ime?
naanị n'ihi na ọ bụ ihe ruru anyị dịka akwụkwọ nsọ kwuru. Dịka ilekọta ndị nne na nna mere n'okenye na ndị mmakwa ukwu. Ka anyị ga-acha azụ na ndị Kọrịntị nke mbụ. Echere m enwere m ebe akwụkwọ nsọ dị 20, mana ka m mara ole m ga-ekwuli ugbu a. Amaokwu nke 13, ọrụ nke onye ọbụla a ga-emepe ya ma mara ya nke ọma, gosi ya maka ihe ọ bụ, n'ihi na ụbọchị nke Kraịst ga-ekwu ya ma kpupee ya, n'ihi na a ga-atụle ya site n'ọkụ. Ma ọkụ ahụ ga-atụle ma nwalee agwa ahụ nke ọma na ọrụ nke sitere n'ọrụ nke onye ọbụla rụrụ. Ma ọ bụrụ na e wuru ọrụ onye ọbụla n'elu ntọala a, ihe ọbụla nke sitere n'ọrụ ya gafere nnwale a, ọ ga-enweta ụgwọ ọrụ ya. Mana ọ bụrụ na ọrụ onye ọbụla eree na nnwale ahụ, ọ ga-ahụju anya na-enweghị mbara, ọ gaghị enweta ụgwọ ọrụ ya, n'agbanyeghị na a ga-azọpụta ya onwe ya, ma naanị dị ka onye gabigara ọkụ ahụ. Nke a dị mma nye gị. Anọ m ọdụ ebe a n'abalị na-ele ọgbakọ a niile na-eche, onye ma ihe ndị a bịara ime ebe a? Ị nwere ike iche, nwanne ya, enwere m nsogbu dị ukwuu n'ime ndụ m, olee otu nke a ga-esi nyere m aka? Mmanụ aṅụ obi ụtọ nwa a mụrụ ọhụrụ n'ime Kraịst. Ị maghị otu nke a ga-esi enyere gị aka. N'ezie, ọ bụrụ na ị ga-emezinwu uche obi gị, ọ bụrụ na ị ga-ewepụ ihe ndị a, achọrọ m ime ka obi dị gị mma, achọrọ m ime ka obi dị gị mma, achọrọ m ịma ihe ị na-eche banyere m, ịma ana m eme yiyiyiyi. Ọ bụrụ na ị ga-eru n'ogugo nke isi, Chineke, onweghị ihe m ji ihe ọ bụla eme ma ọ bụghị n'ihi gị. Ọ bụrụ na ọ bụghị gị, ma ị nọghị n'ime ya, anọghị m n'ime ya. Achọghị m isonye n'ọrụ ọ bụla nwụrụ anwụ nke na-ebughị ndụ, na-ebukwaghị otute mmanụ ọzọ n'ime ndụ m. Ihe ọ bụla m chọrọ ime, achọrọ m ime ya na ọgụga na nnwere onwe na n'ike na ihu ọchị nke nkwere nke Chineke n'ime ndụ m. Ma dịka ị na-amụta nke ọsọ ọsọ, ọ ga-enyere gị aka ịrụkọ ọrụ gị na mmụọ nsọ, ịsacha obi gị na inye gị ike na ịbụ onye ga-abụ onye ga-aga n'ihu. Ị maghị dị otu ọ bụ ihe a na-amaghị ihe Chineke ga-eme site na nwoke ma ọ bụ nwaanyị ndị ga-ekwe ka a sachaa obi ha, ndị ga na-enye Chineke otuto niile banyere ihe ọbụla nke ha na-eme. Anyị na-achọkarị igodo nke ọganihu. Ekwenyere m na nke a so n'otu n'ime ndị nke kacha mkpa, n'ihi na Chineke na-ahụ ihe ndị ọzọ na-adịghị ahụ. Ma ọ chọrọ eziokwu na ịdị ọcha na ikwu eziokwu n'obi. Ọ pụtaghị na ị ga-ezu oke, ọ bụghị na ị ga-emetacha ihe niile ya ezuo oke, mana ọ pụtara n'otu ike anyị ha. Anyị anaghị eme ihe otu sọrọ anyị. Anyị na-akwụzi na ihe anyị na-eme. Obi anyị dị ọcha, ma anyị na-eme ihe anyị na-eme n'ike anyị niile n'ihi ezi ihe. Ugbu a, Chineke anaghị achọ ọrụ nke anụ arụ, mana anyị kwesịrị ịrụ ọrụ nke Chineke. Ma ha bụ ihe abụọ dị iche iche. Ọrụ nke anụ arụ bụ echiche nke m onwe m, iwepụta otu atụmatụ otu m ga-esi agbanwe gbanwee ụmụ m, mee ka ije ozi m too, gbanwee ọnọdụ m, bụrụ onye buliri elu, bụrụ onye na-abụ abụ n'ụlọ nzukọ m, bụrụ ezi enyi onye nkwusa, ma ọ bụ ihe ọbụla ọzọ m na-eche na m chọrọ. Ọ bụ nchepụta m, bụrụkwa ike m ịgbalị ime ihe naanị Chineke pụrụ ime. Mmadụ ole na-esonye m, mana onwe otute mmanụ nọ na nke a, ya mere nke a ka ị ga-enweta n'ikpeazụ: ọdịda, ngharịpụ na mgbagwoju anya. Nke ahụ bụ ihe ị ga-enweta. Amaara m, n'ihi na emere m ya ruo ọtụtụ afọ. Ọ bụrụ na m mee nke, ije ozi m ga-eto. Ọ bụrụ na m mee nke ọzọ, ije ozi m ga-eto. O nwere ike m mee nke a, ndị mmadụ ga na-akpọ m ka m zie ozi. Ọ bụrụ na m mee nke ọzọ, o nwere ike ụzọ ga-emepe. Ọ bụrụ na m mee nke, aga m enweta ọtụtụ mmadụ. Ọ bụrụ na m dịrị gị mma, ị ga-eme ka m bịakete gị, m bịa mata ọtụtụ mmadụ dị mma, wee mata ọtụtụ mmadụ. Amụtaghị m nke a naanị otu abalị. Anọ m na-etiba ya n'ime m ruo afọ 35 naanị nara ya. Nke a bụ ihe ị ga-enweta na ebumnuche n'abalị a. Bịanụ, anyị nwere ndụ a nke anyị na-ebi. Nke a bụ ihe anyị na-egosi ndị mmadụ, mana ndụ nke na-agbasa Chineke banyere ya bụ nke ahụ nọ n'ime ebe a. Ọ bụ ndụ nke ime. Ọ na-amasị m na ndị mmadụ ga-enwe ikwu eziokwu n'ime ha. Abụ Ọma 51 sị na mmadụ nke ime obi ahụ zoro ezo bụ ihe dị Chineke mma. Ị nwere ndụ zoro ezo nke naanị gị na Chineke maara banyere ya. Nke ahụ bụ nke kachasịcha mkpa
na ha niile. Amen. Nke a bụ ihe iji kwesị isogbu onwe gị n'ihi ndị na-ekpe gị ikpe. Ọ bụ naanị ihe Chineke na-eche bụ ihe dị mkpa. Ugbu a ka m gaghachi na ihe a bụ uche obi na otu anyị si atụfu ụgwọ ọla anyị, ka m nye ihe ịma atụ n'otu nkeji. Ọlụ nke anụ arụ bụ ihe ndị nke anyị na-eme na-eche na ọ ga-akpọtara anyị mmadụ ma ọ bụ wetara anyị nsọpụrụ. Ọrụ Chineke bụ ime ihe ndị ahụ ọ gwara anyị ka anyị mee n'ụzọ ahụ ziri ezi nke ọsọ anyị siri mee ya. Ma ọ gbasaghị gị ma ọ nwere ihe ọ ga-abara gị ma onwe ya, naanị ihe ịma bụ Chineke ga-elekọta gị. Ya mere ịma Chineke kụziri m ọtụtụ ihe pụtara ihe, ọ ihe m ji mara otu m si enye gị ya. Amaghị m emezi, mana echere m na ị ga-enweta ya. Afọ ndị gara aga Chineke nọ na-akụziri m ihe banyere uche obi, ma anọ m ọdụ ebe a na-emezi mbọ aka na-emezi mbọ aka m na-emezi mbọ. Ọ na-eweta oge imezi ha. Ejiele m ha ruo afọ 25 dịka ụfọdụ n'ime unu. Mbụ na ọ dị mma, ha dị mma. Ha abụghị nke m, mana ha mara mma. Mana mụ onwe m, nke a bụ ihe dị ka afọ 80 ha. Mgbe ahụ a na-eyi ihe ndị a esere Jizọs n'ahụ nga jige nji. Ihe ahụ abịa nọrọ m otu a. Nke a makwara m mma na-egbuke egbuke. Ịma anyị chọrọ igosi na-ezi ozi. Ịma eji m obi dị ọcha na-arụ. Achọrọ m izi ozi maka Jizọs. Anọ m ebe a na-emezi mbọ otu ụbọchị na-emezi mbọ m. Nwa agbọghọ ọzọ nọ ebe ahụ. Ọ nọ na-eche ka o mezie mbọ ya. Ya mere ọ ma na m na-akụzi akwụkwọ nsọ. Anyị bido na-ekwu okwu. Ọ bụ onye oyiri Kraịst. Ọ bụkwa onye nọọsụ n'ebe a na-agwọ ndị kansa. Ya sị, mana ọ dị m ka sị ka m kpere ndị mmadụ ekpere, gwa ha okwu banyere Jizọs, mana a na-achụ anyị ma anyị mee nke ahụ. Ya mere ya bịa dị m ka mmụọ nsọ tinyere nke ahụ n'ime obi m, na enwere m ike inye ya ihe Jizọs ahụ m bụ n'ahụ. Gwa ya sị ya yinye ya n'akwa o ji aga ọrụ, mgbe ọ ga na-ejide ndị na-eji ya ahụ ka o lekọta ha. Ha ga-ahụ naanị aha ahụ, ma aha ahụ bụ ike niile ijere ha ozi. Ya mere echere m na nke ahụ bụ nchepụta bụ otute mmanụ. Ya mere m bido na-agwa ya ahụ. M bịa nweta mkpatụ a sitere na mmụọ nsọ. Mee ya na nzuzo. Olee otu m ga-esi eme ya na nzuzo? Anyị dị atọ nga, mana otu ntabi anya nwata nwaanyị ahụ asị, aga m eme aka gị Joyce, aga m agafe n'ụlọ nke ọzọ gaa weta ihe ebe ahụ. O nwere ebe a na-ere ihe ebe ahụ, ka m gaa weta ya iji mechapụ mbọ gị. Ya mere ya ebulie. Mana amaara m mara nke ọma n'ala obi m na Chineke nọ na-emere m ụzọ ebe m ga-esi enye ya ihe ahụ na nzuzo, ghara ka ndị mmadụ ghara ịma ihe m na-eme, naanị imere ya Chineke. N'ezie ekwesịrị m ịgwa gị na ọ na-ewute m ikwu na mụ onwe m chere ya wee cheekwa ya. Mmata na anụ arụ m chọga ụzọ ọbụla o nwere ike izi enweta otuto nke ya. Ma n'ikpeazụ m bịa chọpụta wee chee sị ọ ga-abụrụ ya ihe ịma atụ ịhụ m mgbe m na-enye enye. N'ezie m chegide ruo mgbe ọ bịara. M wepụta ihe Jizọs m ahụ. Chineke kwunyere m n'obi sị m nye gị ihe a. Ị dị oke egwu. Onye ọbụla chere na m dị egwu. Ya dị m ka dị m oke egwu. M wee mechaa mbọ m. M si n'ebe ahụ a na-eme mbọ pụba. Mmụọ nsọ asị m na ọkwa nke ahụ masịrị gị n'ihi na ọ bụ ya bụ ụgwọ ọlụ gị. Onye ma ihe ndị anyị na-enyepụ, ihe ndị gara amasị Chineke imere anyị, nke na-efunarị anyị n'ihi na anyị na-agbalị inweta otuto ka ndị mmadụ hụ anyị wee nye onwe anyị. Onye ma ihe ga-amasị Chineke imere anyị ma ọ bụrụ na anyị ga-atụkwasị ya obi nke ọma, wee mechie ọnụ anyị, wee cheretụ obere ịhụ ihe ga-amasị Chineke ime. Ka anyị lee Mata 6:6. Ọ na-amasị m ime ihe a. Mata 6:6. Kpachapụ anya gị ka ị ghara imezi ihe gị n'ihu ndị mmadụ, naanị ka ha were hụ gị. Ugbu a enwere ebumnuche naanị ka ha were hụ gị. Ọ pụtaghị na enwe onye ga-ahụ gị mgbe ị na-emezi ihe. O nwechaghị isi izo ihe ị na-eme mgbe niile n'ebe ndị mmadụ nọ. Ma isiokwu ebe a bụ ebumnuche. Emekwala ha ka e wee hụ gị. Ị matara n'ebe Jizọs nọ ọtụtụ ihe nke o mere, ọ ga-esi ebe ahụ zopụ. Enweghị onye ga-ama ebe ọ nọ. Mana ọtụtụ mgbe ọ ga-asị onye ahụ agwakwala onye ọbụla banyere nke a. Ọ dị mma. Gịnị ka nke ahụ pụtara? Ọ chọghị ka a bịa lewe ya.
nke ahụ abụghị ihe o ji na-eme ya. Ọ chọrọ idebe ya ka ọ bụrụ ihe dị ọcha nke ga-enye Chineke otuto. Naanị tinye n'obi gị na mgbe ọbụla ndị mmadụ na-etoghị gị, Chineke na-eto gị n'eluigwe. Ihe ị na-eme dị ya obi mma, ọ bụrụgodị na enweghị onye ọbụla hụrụ ihe nke imega. Ma ọ bụghị ya, ị nweghị ụgwọ ọla ọbụla ma ọ bụ ihe ọbụla nke na-echere gị site n'aka Nna gị onye bi n'eluigwe. Mgbe ị na-enye ndị ogbenye, afụla opi dị ka onye iru abụọ nke nọ na sinagọg, nke na-eme ya n'ụzọ na-eme ka e were hụ ha wee too ha. N'ezie, ana m agwa gị, ị natala ụgwọ ọlụ gị n'ozuzu oke. Mgbe ahụ, mgbe ị na-enye na amara, ekwela aka nri gị mara ihe aka ekpe gị na-eme. Ma ihe mere na nye m otu Chineke si kọwara m nke ahụ, ọ dị ka ịma eso m ndị na-emere ndị mmadụ ihe ndị dị ukwuu. Mana ịma, anyị na-enwe ọgbakọ ukwuu, ihe dị ka 16,000 na 17,000 na-echegharị tupu anyị ala. Ọtụtụ ihe ndị dị ịtụnanya ga-eme. Ịma, ana m enweta otuto dị iche. Ọtụtụ mmadụ na-agwa m ọtụtụ ihe dị mma dị iche iche. Mana ihe m kwesịrị ime bụ ana m ewere ihe ndị ahụ niile wee nye ya Chineke dịka flawa. Ma ndị oru ala na nkwa ndina m n'abalị, agaghị m edoru ebe a na-eche otu m shiri dị mma na ihe ọma ndị m mere. Ị nweghị ike ime ya. Naanị ihe ị ga-ekwu bụ, Chineke, o nweghị ihe m bụ ma ewezụga gị. Ma o nweghị ihe ọzọ ugboro 10 kwa ụbọchị, ana m asị Chineke, abụghị m ihe ọbụla ma ewezụga gị. Ọ bụrụ na ị hapụ m nwantịntị, aga m ada n'ala n'iru m. Apụghị m ime ihe ọbụla ma ewezụga gị. Abụ m ihe niile n'ime gị, mana o nweghị ihe m bụ ma ewezụga gị. Ma anaghị m ekwu nke ahụ iweta onwe m ala ma ọ bụ ime ka obi gbaa m njọ n'ebe onwe m nọ. Achọghị m ka m jụọ onwe m afọ, n'ihi na ọ bụrụ na m mee ya, mgbe ahụ okwu agwụla. Lee, amaara m nke ọma na ihe m na-eme bụ Chineke, n'ihi na ịgwa gị nke bụ eziokwu, enwechaghịkwa m ezigbo onyinye amara. Ana m ekwu okwu, mana ọ bụrụ na m enweghị otite mmanụ na ndụ m, nke ahụ abụrụ ya. Ndị mmadụ agaghị abịa gbakọọ n'ime ụlọ ndị a ruo ọtụtụ awa, wee si ebe dị iche iche bịa zụrụcha ụlọ na họteelụ, zụtacha ihe ụmụ ha ji anọ, ige nwaanyị ntị ya na-etiri ha mkpu ma na-ekwu okwu. Ma ọ bụrụ na enweghị ihe n'ebe ahụ ewezụga ya, ekwesịrị m inwe nnọnyere Chineke n'ime ndụ m, ma ọ bụ na ọ gaghị eme ihe ọma ọbụla. Mana agaghị m enwekwa nke ahụ ma ọ bụrụ na emeghị m ihe ọbụla m ga-eme iji mee ka uche obi m zie ezie, ma kwenyere m na uche obi m ezighị ezi ruo 100%. Ya mere, ọ bụrụ na ị chọghị ozi a, aga m ozi ya onwe m, n'ihi na achọrọ m ya kwa ụbọchị. Mana achọrọ m ha iji zie ezie, mana achọghị m ime ihe n'ihi ihe na-ezighị ezi. Mana achọrọ m irubere Chineke isi, mana ana m eto kwa ụbọchị niile. Mana ana m agbalị imepe anya n'abalị a ma kpọtee ọtụtụ mmadụ, ọ bụrụgodị na ihe a bụ ihe ị na-elegidebeghị anya banyere ya mbụ, ma ọ bụ na o nwebeghị mgbe ọbụla ị nwere onye kụziri gị ụdị ihe a. Anyị kwesịrị ịnụ ihe a. Ihe anyị na-eme anaghị eju Chineke afọ. Ọ bụ ihe anyị ji na-eme ya bụ isiokwu. Naanị ihe ị ga-eme bụ iwere nwaanyị ahụ onye nyere ihe anyị na-akpọ ihe nwaanyị isi ekpe nwere. O nyere ego ntakịrị abụọ nke dịka ihe na-eru ụda 1 kọbọ. Amaghịzi m ego ole ihe ahụ bụ, mana ọ bụ nnọọ obere ego. Ma o nwere ndị na-atụ ego ebe a na-edewe ego aka nri aka ekpe. Ma akwụkwọ nsọ sị Jizọs anọrọ n'akụkụ ebe a na-edewe ego wee na-ele otu ndị mmadụ si etinye ego ha. Ngwa na ọ dị mma, ma ole ga-ahụ ego ole ha tinye gị. Ọ nọ na-ele agwa nke obi ha, ọ nọ na-ele omume ha. Ma o nyere nnọọ ihe kacha mkpa o nwere ike karịa onye ọbụla bịara ebe ahụ, mana o kwuru na ya akacha anya onyinye karịa ha niile. Ịma ihe mere? N'ihi na ọ hụrụ obi ya. Ọ nọ na njikere inye ihe niile nke o nwere, ma o mere ya nnọọ site n'ịhụnanya nke o nwere n'ebe Chineke nọ. Ya sị na ọ bụ ya nyekarịrị mmadụ niile. Chineke na-agụ iche otu anyị si agụ. Amen. Ma ana m ekpe ka nkụzi nke taa kụziere gị ka ibido ikpe ekpere ka Chineke kpupere gị ezi ebumnuche gị banyere ihe ọbụla nke ị na-eme. Cheta na ihe anyị na-eme abụchaghị ihe na-emetụta Chineke, ma ọ bụ ihe anyị ji na-eme ya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.